ndị chile echichi so na ndị na-eme ọgọ egwu a bụ egwu ndị chiri echichi afa ga-adịkokwe n'egwu a ọ bụ na afa ga-adịbe n'egwu a ndị chiri echichi gbaa mbọ ka afa gị dị n'egwu a onye mmadụ otu bụ onye echichi o onye ma nwa eze abịa o ka nje bụ ụmụ ọmakụ kingdom ka nje kene odogwu chile echichi adịresị eji mmalụ obodo ọ bụ onye Don Billion abatagonu na adreesị ndị ụmụọmakụ kingdom onye ka anyị na-ekwu maka ya Don Billion na Turkey Akajiugo one of ụmụọmakụ kingdom odogwu chiri echichi obodo jide ebube odogwu chile echichi ọgaranya chile echichi Don Billion High Chief Augustine Ifeanyi Chukwu onye bụ eke onumekene yo ọgaranya chile echichi anyị kenezianụ High Chief Augustine Ifeanyi Chukwu onye bụ eke Managing Director Imalex Investment Company Limited aka na-atịnata Turkish doors n'ụwa niile ịchọba door dị mma ịchọba door bụ egwu eji chọba ndị Imalex Investment Company Don Billion na Turkey adreesị ụmụọmakụ kingdom Akajiugo one of ụmụọmakụ kingdom Chief Executive Officer Imalex Investment Company Limited aka na-atụnata Turkish doors ụwa niile ọgaranya chile echichi nwanyị ụmụọmakụ kingdom Don Billion odogwu onye mmadụ Chukwu na-ekene yo egwu ndị chile echichi Don Billion abatagonu onye ọma ekene yo Tochukwu ekene yo nweze ekene yo onye ọma Tochukwu ị na-agụ egwu a afa gị kwesịrị ịdị ya ọ bụ na ichili echichi and afa gị adịrọ n'egwu a gbakwa mbọ ka afa gị wee dị n'egwu a yes egwu a trending music na ọ ya bụ the best egwu onye ọma Tochukwu nnụnụ Chukwu biri ọzara onye ndị Mosi na-agwa okwu ọgbanje egwu one of Igbo land yes